Ebumnobi ijozi nke Emeka and Bunmi Anyaoku Foundation Center bụ ịkwalite mmụta nakwa usoro ọchịchị onye kwuo uche ya nakwa ịhazi ndịiche ịsọpụrụ ikike ruru ndị mmadụ nakwa mgbanwe ihu igwe n'ala Naịjirịa na Afrịka. Nke a bụ nkọwa sitere n'aka onye mepụrụ onye ọ na-ahịrị ahụ n'ogige a bụ Chief Emeka Anyaoku bụ onye na-ekwu okwu n'oge a na-agbape ya bụ ogige bụ nke a rụrụ n'Obosi, kansụl ime obodo Idemmili North nke Anambra Steeti. Gere akụkọ a n'uju. Chief Anyaoku, ọkammụta eji eje mba ma bụrụ onye bụbu odeakwụkwọ ọkpụ nke otu Commonwealth of Nations mere ka amata na ya bụ otu bụ nnọọ nke ehibere iji wee nyere agụmakwụkwọ ndị onwe ka ọha ha aka n'ala anyị a ma kwe nkwa ijigidesi ya bụ amụma ike iji nweta mbunuche nakwazi nlegara anya ya bụ onye bụbu odeakwụkwọ otu Commonwealth nke ya bụ mmemme ịgbape ya bụ amụma dakọrọtara n'imerube mmemme ịgba afọ 91 mere ka amata na o tinyere ihe niile o nwere nakwazi ihe niile ọ rụtara na ọrụ oyibo na ya bụ ọlụ iji wee nye aka ịfụ na ndị na-eme nchọcha nakwazi ndị na-achụ nta mmụta tinyere ọha mmadụ n'izugbe bụ nnọọ ndị ga-erite ere na ikpo mmụta o nwetara site n'ịkparịta ụbụbọ nke ha na ndị dịgasị iche iche otu gọọmenti na mba ụwa dịgasị iche iche iji kwalite mmụta. Oge a na-agbape ya bụ ọlụ, Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo gbakụziri onye ọbụla ka abịakọta ọnụ iji wee kwalite steeti Anambra ma dọta ụwa niile na Anambra Steeti site n'ịkwalite mmụta na mmepe bụ ịgba. Ọkammụta Soludo kọwaziri Chief Anyaoku dịka nwoke eji eje mba steeti Anambra nyere ụwa ma tozie ya maka ichepụta ezi echiche a ma kwupụta nlegara anya ya na nke a bụ nnọọ nke ga-akwalite ime nchọcha mmụta nakwazi njem nlegharị anya na steeti a. Direktọ nke Emeka and Bunmi Anyaoku Foundation Center Nwada Oluchi Nguzoro kọwaziri Chief Emeka Anyaoku dịka nwoke nwere obiọma onye hibere ya bụ otu iji wee nyere ụmụ ogbenye aka na-azụlitegasị ụmụntakịrị ndị onwe ka ọha ha n'akwụkwọ n'ala anyị a. O mere ka amata na ya bụ foundation bụ nnọọ nke chịkọbara ọtụtụ mmụta dịgasị iche iche dịka o nwekwaziri ebe a na-eme njem nlegharị anya, ọba akwụkwọ ndị na-egosigasị nke Igbo ji biri nakwazi nke obodo dị iche iche jikwa wee biri, akwụkwọ mmụta dịgasị iche iche nakwazi nke na-egosi ndụ ụmụ anụmanụ dịgasị iche iche ma bụrụkwa nke na-akwalite mmepe ụbụrụ. Ya bụ mmemme bụ nnọọ nke dọtara onye isi oche otu jikọtara ndị eze ọdịnala nke Anambra Steeti ma bụrụkwazie Obi nke Ọnịcha, Igwe Nnemeka Achebe, onye eze ọdịnala obodo Obosi, Igwe Chidubemiwe ka nke atọ, onye bụbu gọvanọ Anambra Steeti ma bụrụkwa onye ji otu ọkọlọtọ Labour Party wee zọọ ọkwa ịbụ onye isi ala na ntuliaka ịhọpụta onye isi ala nke emere n'afọ 2023, Maazị Peter Obi, Bishọp nke Niger Right Reverend Owen Nwokolo, onye bụbu kọmashal nke otu na-afụ maka njem awere n'okporo ụzọ anyị nakwazi minista na-afụ maka njem ụgbọelu Osta Chidoka na ọtụtụ ndị ọzọ. Inyegasị otuto dị iche iche ịwa achịcha eji emedube ya bụ mmemme ịgba afọ 91 nakwazi ịkpagharị na mpaghara dịgasị iche iche na ya bụ ụlọ ọrụ bụ nnọọ ihe pụtara ife na ya bụ mmemme site na Obosi. Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.